mana di gelu na-ebu ya lebe asịlị ife anyị wee bata wee were iwe wee jụọ nwaanyị ọma nke nwaanyị bụrụ akpa ya pụba anya mmiri juru ya anya ebe ego ọ na-eje ka ọ jee besala eji ọfụ ọsịa eji ọbọ nyalụmaka ka ije yọba n'ọhịa gị amụrụ m ihe mmelụ na-ewe iwe ibe ọ bụ na ọ bụ ka ọ gba ya n'ugbo ya n'ife amara gị ma nje achala ugo nwaanyị ene n'ebe dị ọrụ ịmana ụmụ nwoke na-achọ gị achọ rapụ dị gaghị ka o jebela onwe na mụnwa bụ eji ọgbọ zuru ga-eme a na-ekwu ga na-ekwuo n'oge ikpe na ogologo aza ife anyị tibe chime egbu emo ezi oyi mụ anyụọ m anya ife anyị tibe chime egbu emo ndazili ya alụmaza ya bụ uche ga-adị mana onye dịkwanụ mma n'azụ oluwe kaije kiribe solibe kiribe dansiya kiribe solibe dansiya oyi jei ọba ngwe n'ọnụ ogo zero ọdịna nweli akọbịa CEO CZ Hotel ọba ngwe nwa mama ọdịna nwe yes nene zumo kolobia Mr. Daniel Udeju ọdịna nweli akwa n'otolo Nnewi ọba nwe daluo jei ịmalụ yọmụla bụ ododo yọmụla bịa kene nenu anọ ndị ga anyị jeje jei odogwu ka mụ hụrụ jọwụ ịmalụ yọmụla odogwu ka mụ hụrụ babi ịmalụ yọmụla na mụ na-ewelu menti bịawa mazụ yọmụla ya fada entertainment ndọma yọmụla jei onwere oge o si adịo nọ n'ibles abụrụ ụgwọ ọga onye malụ nọ n'ibles malụ n'onye abaha malụgo mmanwụ jei Leki Luxury bụ ndị ọma oro obodo ekwelugo anyị ekwelugo CEO Leki Luxury Cars enodogwu na-eme ọgụ Money Bless iwela adresụ jei na mebụlụ ihe gbamụ wee jebe n'ugwu ezi nke mụlodogwu neno nwa oyoko masta n'izeje agbogidi ndị Igbo Tatiana Bahani ọnwa oyoko na-etinileti CEO Tatiana Stitches maka akwa dị mma dalụ anyị ejebe jei ebe onye ya bụ ụka ọ ya bụrịrị ijele nwa mama jei akpụdị na nwa n'ukwu n'obịa ụmụjubi izeje ijele dike mmanwụ na-eji izogo ayabala dododo ijele dododo nnekwu n'izeje ijele Synergy Enterprise Chima Promise oke mmadaluo jei igumuga njeje ụdị ọka mụla kuju jei uche sobi ọbịa odogwu nwanne ga adịrịla onye na-egwu nwere ebe ọ na-eme n'ụmụ dị ọka nwere mmadụ anyị ekwelugo uche sobe akụchukwu daluo jei ọzọ igbo ndụ n'ugbo n'ibe anyị emerụ gị ma nche jei chukwu ebu ga-amata abịọma na-ele onwe okwu anyị ọnụ ya ekwuliro maka advert and promotion ọkwa n'ozi igbo ndụ onye ọ dị n'ọnụ ịmalụ PM na jigawa PM na trade fair ezi oyi nenu nwa ka kwa ajọ nwanne emkeli bụ onye ọma onye bụrụ onye dị ya mma nyalọhụfụ anya n'ọbụrụ njọ sisti bụkwa onye dị gị mma ike isi enya n'ọbụrụ njọ asị m onye bụrụ onye dị ya mma nyalaiki anya n'ọbụrụ njọ
dị fụna asa adịghị mma ịlọ ọgwụ anya kpọrọ naba mọmi melụ n'oge nke ya dadi melụ n'oge nke ya anti melụ n'oge nke ya oluzi oge anyị ya ọbụlụ njọ mọmi melụ n'oge nke ya dadi melụ n'oge nke ya ọnkụ melụ n'oge nke ya oluzi oge anyị ya ọbụlụ njọ